Ọ bịakwago m ọzọ to ịgwa gị okwu like nwanne m nwoke maọbụ nwanne m nwaanyị, mana inwekwa ntị ịnụlụ. Ndị Igbo si na ndụ ka akụ, na ọ bụ na aghara ndụ kpaa akụ, onye ilo ga-eli ya. Ị na-aghọta? Unu n'anya na society anyị, ịfụ na ụdị ọnwụ ike dị na society anyị nke ikpeazụ a is quite alarming. Ọnọkata dimkpa agbaburu nwụpụ. Then ndị na-akọ akụkọ spirituality pụtara a na-agwa gị jee jụọ ese na o nwere ike ife na-eme onye afọ atọrọ nkịtị. A lot of ọnwụ anyị na-anwụ na this part of the world na ana Igbo anyị bụ ignorance dying. Do you understand what I'm saying? Na o nwere ife m chọrọ explain gị ebe a. Akwa ifu health gị, health gị bụrụ ya number one priority, na ife kachasị mkpa n'alụ ihe ọbụla ị na-eme, ma ị na-eje eje ma ị na-ana ana. If you fail to look after your health, ị ga-echubu iyi nnu in no distance time. I will keep on telling you people here, o nwere onye nwere power to kpaa anybody. O nwere onye na-akpa ya onye ọbụla na mmụọ. O nwere onye nwere power isendele gị nwa nọ n'obodo oyibo ihe nwanne ka ị nwụọ. If you fail to look after your health, ị ga-anwụ early. Na o nwere ife m chọrọ ịkọwara gị. Ọ bụ that na etu ị nọ, na ịma that na ị na-aya sugar, ị na-aya is either low sugar or high sugar. Ịmara ife niile a doctor gwa gị na avoid. Ịmara etu a doctor gwa gị wee change ya lifestyle, ụdị nri ị na-eri na ụdị ebe ị na-aga na ụdị ife ibu na ị na-eme, ụdị nchekwa ọbụla doctor gwa gị wee chekwaba onwe gị ka ị wee nwee ike live long. Don't joke with it, especially na asị gị ekwene ka ife meka gị n'alụ. Be very very careful. Ọ bụ na ị na-aya BP, whether low or high, ụmụ ndị na-aya ha na-aya BP, ịfụfafa aka na-eli ma fast food, na-eli ma noodle, na-eli ma nri eji kere afịa sauces, ụmụ nri bịa tọtọ bịrịbịrị anụ a na-awụkanye kemikal niile a na-awụkanye na nri. Do you understand me? Ma processed meat o, ma canned food o, a lot of things, ma alcohol, they know you are not helping the matter. Ma energy drink ị niile gbara ya ọsọ, excess of smoking, alcoholic intake, ị niile avoid ife a niile na ọ bụ na ị likely your health. I don't know if you get my point. High BP na-egbu mmadụ, daizi ihe anọ kparara m onye afọ etido. That is why I will not cut in na mmadụ n'abalị otetelo. Do you understand what I'm saying? Ọ na mmadụ nọkata na-agba bọọlụ, ọ nọkata collapse ọ daa kpim. Ọ bụ na ejere ụlọ ọgwụ jee chọpụta ife na-eme onye afọ, ndị village asị that nọ ife mere eme. O nwere onye mere gị ife ọbụla. Nwanne m, anyị nọ na digital world bụ that na you need the leader, information is there for you. You will get access to information. Take good care of yourself. And gị nwa, ọ bụ na di gị na-aya ọya dịgasị agha, help him to live long. Onwe ọgwụ asị anọ ya na-anwụ, setike na alarm na fonu gị na-echetara di gị afọ na ọṅụgwụkwa ọgwụ ya. Ọsọ ya mee travel, kpọọ ya na fonu time ahụ ozugbo ozugbo ji nwa ọgwụ, jụọ ya na ọṅụ. A lot of us na-neglect our health. Ị neglect health di gị afọ, ọ lapụ ụwa anụnwa iburu ajadu. Mgbe afọ ịghọta the difference between ajadu na onye nụkatara na anụ ọzọ ya nya adaizie onye akwụrụ ngọ n'isi. Ịghọta that na o nwere ife dị iche n'ife a niile. Protect your husband, help your husband ma ọ bụ na your husband nwere one kind sickness ọ na-aya. Ị na-egekwana m ntị ọ bụ na o nwere one kind sickness dị na ya lineage, gị nwakwana isi na that lineage wepụta, have to be very very careful. Akwa ifo life adịrị ịbụọ, life has no duplicate. Ị gafekwala ịgafego, o nwere ife megide n'ụwa ka ichighata azụ. Kenekweni m unu. Ya ọ my little advice and my little contribution gị nwa na-ege m ntị. Gbaa mbọ opekatago mpe ya bụ once in a year. Asị gị nwa na-achụ ego, pressure juru alụ, na-echekasị onwe gị, nwegasịrị a lot of mkpa. Sometime ị na-arahụ ụra n'oge, sometime ị tụọ afịa obi gị akụ n'elu. Still yet after end of the year, ịtọnwụrụ kwachako
one day ọya ga-ehi iti gị ma ego afọ niile ị ga-alapịa na rie. Ndị nọ ndụ anwa aṅụrị sef, taa anụ, gbuo ọkụkọ, gbuo egwu, gbaa egwu, mmọnwụ abịa, mma njakịrị dadị aya akwa gị tilo. Help yourself. Na ndị nwa na-agụ Bible si na heaven help those who help themselves. Ekenekwenụ m unu, ka emesịa.